Ha wepụga ntanta ha nọ. Awara ya gbagi Chineke akpọrọ ọka ụmụ nwoke ibe m ka ekpọga ntanta. Awara bịa nwa yiri nwoke tawa ụmụ nwoke ibe m ka ebira nga akpọga ntanta Chineke agbaghị ọkụ. Otu yiri nwoke ka ebira nga akpọga amụ ntanta awara ya agbaghị. Eche m onye a na-akpọ eweliwe. Iche na ọ gịnị ka a na-akpọ ya? Bishop, good evening, sir. Before me make interview, I told you the other day. Magima one day gumanya. Uno bira here na tora machine. No na born one day while uno wo friends. Before me make interview, you need the approval of your father. Mampaga no there, mamaga no there, make interview. Yeah? Our parents say be now. Parents are in our state. Listen to me. Lanya, before man make interview, pom mag na phone. Your golden phone. And any drink wa be shoku no nga. Uno jago naka. Mba now, Bishop. Ijaba akula. Kwa me shoku, nwoke ga aloge ma wa akula. Ana m agba akwụna. M na-agba akwụna by now akwesị na ome nọ here. Boy, your father or your mother. Ntia na speaker. Your account is too low for this call. Yeah, Dial *343# to borrow airtime from MTN or dial *904. Hey, I want to dance and let this thing answer me. I get what they put together to here dial. You get to where I'm white time. Oh, the man who take a Pedro now like. Well, international Pedro. Well, I'm on that ground. Oh, do you take it? I like him and Bruno. Then I go na studio. Nọmba ya anaghị aga. Ọ na-aga. But for yesterday, number mpagaga. N'abalị ya, kpọọ mmadụ, kpọọ nne gị. Nọmba daddy man anaghị aga because Kpọọ nne gị, kpọọ nne gị. nne m ka m na-akpọ. Leyen. See ya speak out. The MTN number you have dialed is reachable at the moment. Please try again later. Thank you. Yeah. Ma nne gị ma nna gị nwee nọmba ha eku na eku bụ iche eji. Mba. Ah? Mba. Then nne gị nna gị ha abụọ nọmba ha dị mpaghara ọwụwa oshi. Then ị nweghị nna. Enwere m nna bana phone ya mebiri emebi. Ọ phone nne m chọrọ ịgwa my father something. Mkpọ mommy m. Mụ na daddy m ekwuo. Gwa the other one so wụ graduate na ga ekwuli ihe ọ gụrụ na school. Gwa ya sị ya na ya kpọọ nne nke ya na nna nke ya ka m na ha kwuo. Ọ ya nwana ka m chọrọ. Bishop say you should call your dad. Come on, Biara no Bishop hi. Tell you could Bishop ta. Bishop, good evening. Good evening, sir. Kpọọ nne gị kpọọ nna gị je nwa je bịa ga-eti gị Bishop good evening. Ị bịara ji ọda ga bịa ga eti. Kpọọ nne gị kpọọ nna je bịa ga-eti gị mgbara gị sara ka ekele unu. Nna ekele unu. Ụmụ agbọghọbịa abụọ ụlọ ọrụ na go to ebe ga. The number you are trying to call is not available. Please try again later. Maybe it's network. Network ji nne gị the other day. Network ejide nna gị the other day. Ha kwa network ji nne gị na nna gị. N'ụlọ abụọ tere Chineke agbụ n'ọkụ. Ụlọ abụọ dị same mama papa ka unu. Mba. Ihe na-ele ebe network jide nne onye nke na nna ya. Network ejide nne gị na nna gị. MTN enwekarị network. The number you are trying to call is not available. Please try again later. Ya, bam. Ọwa abalị ka unu na-eji agada ọrụ nke unu a. Mba, Bishop, anyị na-arụ ashawo. Kekwa ihe anyị ji arụ ashawo. Enwere ebe m kpọrọ ashawo nga. Ya, aramaga gị, enwere m ịnụ mgbara gị sị ịrụ ọrụ ashawo ihe eji ọfụkwụkwụ ashawo. Ebe akpọrọ nkịta na shi ya gbaba. Mgbara gị, ajụra m sị ọrụ ụlọ ụsị ụlọ ọrụ ha. Ọkọla elegbunu ji emechi ọrụ elegbunu ji arụkọ unu ji anọ enwere m mkpọrọ okwu ashawo ya. Okay, eweliwe eche m na ashawo ka ikwu. Gaa na ashawo na-aga ọrụ n'abalị. Ele ihe obi gị ji apụta gbaa na ashawo. Lee m ji ekwu okwu obi gị agba na ashawo. Ikwu ole na ashawo before anyị agwa gị mba. M jụrụ gị nwa ajụjụ ma unu ji arụ ọrụ ashawo m before. Dibịa nga ashawo na-ana. Mba, anyị na-arụ ọrụ ashawo mba. I need my approval from parents, because interview na unu chọrọ na mụ I need ya from achọmụ
Because the too young, that interview. Huh? But Bishop, echekwanụ m na ndị 20 years and 22, 23, 24 na-alụkwa di. Okay, mmadụ ole bịa unu abụọ mmadụ ole tawara n'ụlọ. Ofu onye sọsọ for mụ a. Bịa onye bụ akwa ọgazi n'ahụ. Onye mmadụ ole tarala gị? Well, Ịka wo veji. yes, sir. Bakwa eziokwu. Si mba kwa eziokwu. Always bịa ngogo. Lee ya gwa m eziokwu ọ na-atọ asị ka ọ wụ na-ekwu just be honest to me ngogo. Ka ya wajiri ọnụ ya gwa bishọp ma bishọp nwo bishọp anyị gwa bishọp eziokwu. Ana m atụ ashị na. Bishọp nwanne anyị nwoke. Ese nwe nwanne unu gịnị? Nwanne anyị nwoke. Nwe nwanne unu online ka nwe nwanne unu based on na m sụrụ Igbo. Ịhụ nwanne anyị both online, both onye Igbo, both onye ihe niile bụ nwanne anyị nwoke. Dị ụmụazị ya dewe nje elebe unu ọ na-ekwube ihe unu mere. Ebe unu nọ ka ihe mere na-aga ọrụ this morning. Mụ mmiri zoga ebe anyị nọ Port Harcourt. Ọwụ ndị nọ Port Harcourt ga-confirm mmiri zoga. M mega business m na-ere shawarma na ụmụ smoothie nda. Okay, ya nwa na-ere akwa. Ya nwa na-ere akwa. Okoro ji anọ n'ụlọ erega dete. Ọ na-ere online on WhatsApp. And ọ ka wụ veji. Yes, sir. Okay, and nke gị wụ door to door delivery. No, I don't deliver myself on the dispatch. Okay, anya biko needed from your parents no ha before me moon interview ejigi for na masu na no lo na-eme business. Ị ghọtara? E wụrụ my we chọrọ ikwu. But our parents are not around. I know Port Harcourt. Parents are in Aba. Comment section, should I go ahead and interview them? Or why not the comment to be decided, not me. Ụmụ nwaanyị ọhụrụ nwa ka na-ele kọmentị unu. Nne, take care. Ya, nne, onye ọbụla bịa ebe a. Ya. Ebe ndị ta gị mbụ. Mba. Ụkwụ ihe anyị kpuru isi. Gbagotere na my life, life stream nga before. I was going gbagotere the other day, one night, instead of the other last. No. Ị na-asụ Igbo emege ka Ọwụ mụwa. Ọ dị nnọọ ka wọ gete tiwe nọ. Ya mbọ gị. Ee. Dewe fonu gị na-abịa ebi ọtọ gị la azụ. Akwai mami yawan lafiya ba na aka yi akwọ. The way I know like baby no kana. Parental deh. Mba. Hah? Mba. Apa ada parental? Tahun kali. Ya wa akaraka bread. Nne.
Ele onye nwoke ahụ bere ya nọkwa onye ka iwu onye. Oh, my younger brother. Your younger brother, ihe onye ogbe na ụtọ ka ewo gị. Ịsa brother ya n'ahụ. Yeah, brother now. Gaa were fọn ụwa. Aha agha gara. Amarachi. Eke iyikwe na-eche n'aka otu eji ọtụtụ ya n'aka were aka asa ihe. Ọ ga-eyiri were akwa yiri onwe ya. Ị na-eyiri akwa ọfụma Chineke agba gị ọkụ. Emejela m ya, sorry. Ụlọ kwagazi ihe na-aga apụta nga ahụ nụ niile nke a na-eto. Onye kpara gị ihe? Ụta ka ọ dị m azụ ya. Gị ga ahịa ahụ ihe mere ga-aga enwe ihe kọbara ya. Gị sụọ. Kemgbe e zụrụ ya, how many years? Ọ just azụ m ya March. Kemgbe ahụ ọ na-anụ di. Mba. A na-ezụrụ ya ka o bulie gị ara elu. Ọ dị ka ị nwere ara. Mba. Ndị ọsụ nwe ya like ya azụ ya. Aha ahụ. Amarachi. Amarachi onye. Obialọ. Ede afọ ole? Adị m 29 years. Ị gara ụlọ akwụkwọ mahadum? Ee. Gịnị ka ị gụrụ? History and International Studies. Gịnị wụ history? Gịnị wụ history? History wụ ihe mere mgbe gboo ịbịa wekọta ya make a sentence. Wụ ya n'Igbo. History wụ ihe mere mgbe gboo like mgbe a lụrụ agha. Ka m use nke ahụ for example. Ihe mere mgbe gboo mgbe a na-amụbeghị anyị abịa na-akọrọ anyị na n'akụkọ si lekwote ihe a si mee mgbe o mere na mgbe ọ na-eme. Ọya. Iwe onye ebe? Ọ mụ onye mba nnọọ. Isi ala mba nnọọ. Ebe n'isi ala? Amarakụ. Gịnị ka ị na-arụ? Ana m arụ na isi ndị na-eme isi na mbụ aka. Nna gị na nne gị ha dị ndụ? Ee. Ara dị n'ụlọ nne gị na nna gị? Mba. Mmụọ ogbi ọ nọ n'ime mpa gị? Mba. Mmụọ ogbi ọ nọ n'ime nne gị? Mba. Ara ọ gbaala gị mbụ? Mba. Nwanne gị nwoke ahụ nọ nga ahụ ọ gbaala ara mbụ? Mba. Ụmụ nwoke ole tara ala gị? Otele Nweba for now. Ụmụ nwoke ole tara ala gị mbụ ga-eso Otele Nweba for now? Mmadụ atọ. Eji okpu atagharị nke without? Without. Otele a na-ata na a na-ekwu ugwu. Ewepụla nwa mbụ? Mba. Ebe ha tara gị without ka eme na itekebe head? Ọ ha chọọ ịbịa ha ewepụga the tin ha na-anyụ n'ime. Oke, ha ewepụta. Ee. Elee ha na-ewepụ? Ha wepụga ntanta ha nọ. Ọwara ya agbaghị Chineke agbaghị ọka ama ụmụ nwoke ibe m ka ekpọga ntanta. Ọwara bịa nwa yiri nwoke tawa ụmụ nwoke ibe m ka ebira nga akpọga ntanta Chineke agbaghị ọkụ. Otu yiri nwoke ebira nga akpọga amụ ntanta ọwara ya agbaghị. Eche m onye a na-akpọ eweli iwe. Iche na gịnị ka a na-akpọ ya?
Ama ụmụ Ka nwoke ewepụta amụ ha. nkata. Ewepụta amụ ha. I'm sorry. Ọ gwakwara maazị emepe ọdụ obere amụ nwoke be maazị mpọ ya nkata wara ya amaghị ndị ọchụ. Chineke akpọrọ ọkụ na bingo. Bụra nga akpọga amụ ụmụ nwoke ibe m ntanta. Ọ bụ tata ya amụpụta ahụ. Eweliwe. Bishop eweliwe. Come that thought is there. Lanya, no thing here. I'm a coffee block in your waraya mage. But I'm more keep them on that. You waraya. Okay, no, when I hear them, I get pro can I'm get. Mba. Eweliwe. Biara. Auntie, get that gas. I'm more keep them on Eweliwe. that. Tell you. People should attack a one get the shots of Arab now. Eh. In the may have a coin Eh? in the may have a coin hoka. Ihe ọka. Again, you know the peanuts. Ah. Yeah, agua. Mba. Huh? Mba. Look at the heat. So, when I look in it, I'm a member. maybe ask the BF. Eh? Maybe a BF, but maybe blue film. Mba. Ah. Okay, phone number again. Okay, 081 60161944.